Adị m 26 years old. Di m wee nwụọ. Ofu nwa agbọghọbịa sị m na ya amala ihe tote bụrụ mmadụ fụ papi ya ka ọ na-ata afụfụ na strọgụl etu ọ ga-esi zụ ya na ụmụnne ya. So ọkwana ya, nwanne mami ya wee kpọrọ ya wee jekwanye nne di ya na vileji wee naba siti. Ka ọ hapụrụ ya ebe afọ nwere onye na-akwụrụ ya ụgwọ akwụkwọ. Ya wee bido na-ata afụfụ na-akpụ azịza wee na-akwụ ụgwọ akwụkwọ ya. So ka a malitere ife ka a gụsị secondary school, ya wee nweta ọrụ na city na one company nwa ebe afọ ya na-alụ ọrụ na o nwee one guy ya na ya na-abọ na-akwụ. Fana abọ na-akpa ka a ga-esi wee nụ di na nwunye. N'ihe a dụzikwa bụ na this guy anụgo nwaanyị mụta ụmụ na-atọ. Ihe a wee wutie. The guy wee na-ayụ ya sị ya na ya ga-emeli ya ntamelie nke ya sị ya mba na ya dị too young ịnụba nwoke nugolo nwaanyị mụta ụmụaka. Nya ajụ ka ihe anụnwa mesịalụ na ogwe ihe mee na vileji ya wee nabazia na vileji be nne ya maka na nwaanyị afọ ya na ya na-abọ bịa nwụgo. Ruo ebe afọ wee bụrụ da onwe nwoke anyị na-ajụ esi ya ịmagolu ka gị na mmadụ ga-ebili na-agba mbọ rinne ndị mmadụ na-afụ ihe ị na-eme. So o nwee nwanne ya nwoke ọ sị na ọ chọ ka ọ nụbịa na nwanne ya nwoke afọ ji ego. Ya wee luo mgbalụ wee fụ this guy ọ na-ayụ ya. Ya wee sị ya mba na ya chọrọ ịnụ nwoke nugo nwaanyị maka na ọ sị na nwanne nwoke afọ anụgo nwaanyị mụta ụmụ na-atọ. Ya wee jụ. Ya wee mebe na-ekpele ebe ọbụla ya jele ekpele asị na ọda guy bụ die. Ebe ọbụla ya jele ekpele asị na ọda guy bụ die. Until one day ebe ya nọ na-decide na ya mara ife na-eme na ụla bulie. Nekwe anya nekwe one woman with 3 kids bịa sị ya biko ya nọdori ụmụaka anya. Chinye ụmụaka afọ lụọla aka na geeti ọ bụrụ na geeti be nwoke afọ chọrọ ịnụ ya. Ya wee tete ihe abụrụ na nlọ. Na ya mụrụ ka ihe nke dị adụ still ya amaghị mami ya sị na onwe ebe ọ ga-edu eje ekpele duli eje ebe afa sị na nwoke afọ bụ die. Ya wee kwelụ wee nụba this guy. So the guy wee be ime ego duto na the guy ji ezigbo ego and the guy love ya so much. Ọ sị m na ya fube ụdị love dị otu a. Wee be ime ego na ihe o bu ka nkụ obodo niile na-eti mkpu. Akwana ya. Ya ka emesiela ego na ndị oshi wee bịa ịbịa n'ụlọ papi ya. Ihe oge nwoke ji wee bịa. On the process ha wee kụọ papi ya isi ihe anụnwa n'obi papi ya si ebe afọ jawara. Ọ sị m nne ihe a wee dụka ara anyị n'elu ya mara ife a ga-eme. Kekwe na ihe a ga-eme ebe aka na-akwakọ ịgba nkwụ ihe a wee mee. Akwụsịgodo ịgba nkwụ wee kwaba papi akwasịa papi ya. Na this guy na-anụ ya na o ji ego and na ọ marọ ka esi eli ego o ji ego na-esesesi ego everywhere. Mana mgbe ọ nụbalị ya that guy fụtali anya bụ nwanne ya nwoke fụzia na ya batazi n'ime ndụ this guy wee love onya too much that na o nwere ihe ọ ga-eme ọ ghara involve ya. Ha wee bido wee fụtaba na this guy na the girl a control ego etu o si esesesi ego na etu o si eme. Ha ebidokwe busobe this girl agha. Busobi ya agha. A na-ekwu obido ọya tụọlị ya. From there die wee sị mba wee kpọlị ya wee na-agwa Hausa ebe obi. Nyelu ebe afọ bili in one piece. Mana ka abata na ụmụaka afọ adụsara happy. Mana ịbụ ọ nọ boarding school ofuke nọ n'ụlọ nke afọ nọ n'ụlọ adụsara happy. This guy fụtali ya na-ebidozi eje na-asa ụmụaka isi na-asị ha na ya bụrụ ezigbo mmadụ nke nwa sọsọ na di ya dị esesezi ego ka o si esese. Ọ da agbazi egwu awa ntil ọ da akwụghalizi. Maka na ifefe achọbụlụ wu ka anụta nwaanyị ka amalụ ma anya ọ ga-ebenetetu ya n'ala ka onye lie aka maka na the guy sị na ya chọbụrụla ịnụ nwaanyị nọ maka ụdị okwu agwala ya maka this girl ụdị mmadụ this girl bụ ya wee bata wee dị ime. Ime afọ ka adọmụsịa nwa. Oluo one day die wee ji gotelu nwa ọgwụ ụkwara ruo ebe afọ ka ọ natabazia n'okunyi nwuzi a na-ekwu die nọrọ ebe afọ sụọ ike n'ala. Nwoke na-ele ọgwụ wee gbalụ wee bịa wee sị ya na nnekwu ihe na-eme die. Ya wee gbalụ wee jebe wee chọọ moto wee pali ya jebe ụlọ ọgwụ ka a na-elu die anọ ya die banyezie na ko ma si ọkwa na ya wee na-etriti ya. Ọ sị m nne ụwa wee gbu ya bụba olibo. Nya akwụla ọtọ chaba another color. Nya na-ekpe ekpele na nwa
ya nwoke nke diọkpala na mgbe a na-agwa anyị ihe a na ọ dị 16 years old. This guy, etu o si esesesi ego na etu o si akpa agwa na etu o si eme duto na papi a nwere ego, ihe sọlị ya ka ọ na-eme, ọ daa n'ife join ya ụmụ ntọntọ grupu ndị Awụsa anụnwa solu ha na-aṅụ ihe ọṅụṅụ ịmagonu na-enye papi ya nsogbu, ya na papi ya na-ese ezigbo okwu, ịghọtago, onye nwa bụrụ dị pesin na-abịa n'ime ha na-abụ ma ọ bụrụ na ha sebe ọkwana ya. Si ozugbo ozugbo arụ adọrọ papia, ndị mmadụ wee jụbịa ihe na-eme papia, o wee sị ha na o nwee one guy nwa ya na papia nwere okwu na ọ dị guy mere. Ha wee bịa n'ụlọ ọgwụ jụbịa ya wee sị ha na ya mụrọ na o nwere ihe ama na-eme die na ekpere ya na ekpewo ka die edo mma. So ọkwana ya ewetili die oxygen na mgbe a na-agwa anyị ha na di ada ekwu okwu na ihe ọ nọ n'ụlọ ọgwụ bụ 2 weeks. O wee lụọ 3 days before this guy anwụọ, o wee kpọọ ya wee sị ya nne ya biko ya na-ahụ ya hapụkwa na ụmụaka etele ugbo etele ose, ya biko ya ji Chukwu nọ n'eluigwe ahịa ya hapụ na ụmụaka ya jebe na shop ka o je soro ha mara ihe a na-azụ ka o soro ha zụba, maka na demand na-ele moto pas ịghọta na. So ọkwana ya gwasị anyị ihe anụnwa ihe dịka Friday oluo Sunday die wee nwụọ. Ya jere ije weta ego a ga-eji wee kwụ ụgwọ mụọ oxy ha na-etinyeli na-abatazi na nnekwe ndị mmadụ ewere ọgọdụ na-ekpuchi die ya nwada na pas kwuo out nke ya nọ 4 days na ko nke before ya wee tete ya wee kwaba die ka a kwasịzikwalụ n'die mami ya na ụmụnne ya wee sị anya na taba na ọ dị too young na ofu nwa nwanyị bụ ihe ọdụ, mana dịtọ ihe dị gwara ya ajụ ya na ndị be ha wee bido nwebe nsogbu. From igwe nsogbu ndị be ha wee sị ya na ọ bụkwa na ọ natara na aka ha pụọ n'isi ya sị na nsogbu adọrọ. Si ọkwanye na mgbe ya na-agwa anyị ihe a na datu umeanụ mụrụ ụmụaka na-atọ, ndị be ha wee bịa wee gbili ya ịmagolu na-asọpọtụ ya sị anya biko nye ana na anya na-edu ụmụaka anya ya chetakwa ihe ọ na-ala nlọ, ya chetakwa ihe di gwara ya wee ji maka ya wee jụ ihe ndị be ha kwuru wee sị ka a na-edo ụmụaka anya. Ụmụaka na-atọ plus nke a mụrụ ụmụ na-anọ n'ozugolie nọ ihe a disaidilo ya wee bido wee zụba ụmụaka n'akwụkwọ, bido zụba afịa die na-azụ which is moto pas na-azụ ya na-eme ọfụma ya na nke diọkpala ya wee na-akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ na ya mara na ndị a na-asọpọtụ ya na-eche ka nke diọkpala luo 18 years ka ha wee chụpụ gị ya na enwere idea na ya mara na ndị a na-asọpọtụ ya ka nwanne die nke afụfụtali ya ghara itinye aka n'ihe die nwere until this guy eluo 18 years. Ya mara na ya paulili na akpa wee na-akụ ọka. Ozugbo this guy mere 18 years, ndị abụla agha busie si anya pụọ be die echekwa na egwuregwu ha ebozie nye si na nyanwa gburu die echekwa na egwuregwu ha akpọla ya na village si na ọ ga-agbapụ akpụkpụ ṅụọ alụ nsị na o nwere ihe ọma meludie wee kọọ ihe meludie ya sị ha without pleasure ya gbafe akpụkpọ nọlụ n'iru ebe a sị anya nọlụ ṅụọ kwuo ihe niile ya kwa kwụsie ka ya kwụsịzi ndị mmadụ bebeli ya akwa na-asị na aka ya dị ọkụ ya stil ndị si na ọ ga-apụ be die. So ndị mmadụ wee tinyebezi ọnụ wee na-asị ofu nwa akwa na ha sị nke diọkpala na ọ ga-ete ekike arọ ofu nwa nke diọkpala sị na ya ma nteki. So kwanye a wee sị anya lechọkọ ihe dị na shop die ka amala ego one dị na ya wee lechọkọ na-apụta 20M. Out of 20M ndị wee sị na a ga-enye 2M ka o wee nodo nwa ya nwaanyị anya na ọ bụrụ dị ya nwa bụ nọ ha wee jebute mkpọmkpọ moto mebisila emebisi anya na-enye ka o gbuke na ọ pụta 2M, ọ bụrụ na ewele ego nye n'aka si ike kwụrụ ọtọ bụ ya na ya mara ife a ga-eme na moto na ndị mmadụ na-ekwu enye 300 200 ka ihe a ga-emekwa. Ka aka na-ekwu this boy ebidokwa itie ihe ọṅụsịa mmanya bata ọkụ ya ọkụrị agbụgo ọkụrị agbede mbụ nke diọkpala na ya mara ife a ga-eme. O wee tiketi ihe ya wee sịtụ ma ya ga-anwụ ya wee pụọla ya, mana ndị toni a na-azụ afịa very well na ndị mmadụ amasịgolie mgbe a na-anọ na shop, ndị mmadụ wee bido bunyewe ya afịa n'aka. Ndị kọstọm ya ha bunye ya afịa 500 1 million na ebulu ya lesie ya akwụ ụgwọ. This girl wee sị m nne isi ọ sị m na ya chọrọ ịnụ di nke mana ya chọrọ ịnụ di mmadụ na ya chọrọ single guy
na ya ji ofu nwa nwanyị, nwa afọ ga-adị kịta 5 to 6 years. Na ọkịta anụnwa ka a disaidịrị ịnụ di ọzọ, maka na bifo na ya chọbụ ka a nọrọ nedo ụmụaka anya welefa melụ nwa, mana ebe fa achọrọ ya ka ajebele onwe. Unu fụdozika achala ugodi na nwanyị, ọmalịcha nwa, tokwulu na-enwu na-ama. Andị ka m gwakwa udo, achọrọ m ndị verification bikos ọ na-abụ mmesịa post ụfọdụ a na-akpọ m na-asị na fa chọrọ ikwu ile onye afọ, ichekwe na onye afọ dị interested nọ just ka ọ maa ma ihe m na-ekwu ọ bụ eziokwu. Biko ndị verification unu akpọna m iche na ọ bụ asị ya bụlụ ga-asị, chee na eziokwu ka ọ bụ ya bụlụ eziokwu. Biko a serious minded people ka m chọrọ. And ọ dịrọkwa m n'aka maka ma adị m emekwe machịrị na ọ bụrụ na unu kpaba ọ dabala unu. Unu kpọọ m kunye m rice bọsị afọ nlie. Adị m emekwe machịrị biko do kama na this girl afụsị m ya ma etu o si asaụndụ ma ụdị mbọ ọ na-agba ma ụdị mmadụ ọ bụ like ife ihe na-aza na onye a bụ ezigbo mmadụ. She can make a good home. Like if nwanyị ga-abatabe nwoke dobe isi na ị ga-anwa. Ụfọdụ ndị mmadụ na-adọ unlucky wee nwesị ezigbo obi, onye nwere ike isi ka ya nedo ụmụaka mmadụ anya mụtasị ofu nwa. Afụ na okwem nwa agbọghọbịa nwere ike ime ihe a. Ọ sị m na ekoro ịkpa na ya si n'afụfụ wee pụta n'afụfụ wee banye n'afụfụ maka na ọnya bụ ada. Akwa ịghọtago. Ọ sị m na di ya nụlụ na this man afụka ya n'anya na o nwere ihe a na-eme this man emerele ya, mana o nwekwere ka enjoy this guy. Na ya chọọ di nke nọ na ya chọrọzi di mmadụ. Na mfe ihe kwu na line na-esogheli n'ike kịta na-achọ ka fanobia, mana fa isaida na onye afọ anụgo nwaanyị before ọ na nwunye nwụrụ anwụ nke nwa na ya chọrọ na ya marọ ma emele eme. Onwe onye ga-enyeli aka wee mara ife na-eme ya ihe a na ya mara. Akwa ịghọtago. Ụmụ nwoke na-afụkwa ụzọ ndị adị single. Mgbe onye afụ n'ọlụ kịta dị unu niile achọba ịnụ ya. Akwa ifugo. Ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyere nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka o doo ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.